Ndewo na ndị be anyị Igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu ka ịkata ata siga ka ekekesa anyanwụ. Eji m n'aka na ihe niile na-agara gị siriri werere agbanyeghị na ọtụtụ mgbe ka anyị si wee chee abụghọ ka o si eme, mana ekene dịrị Olisa bi n'eluigwe na anyị ka dị ndụ chacha, maka na kama m ga-anwụ ka m dọlịba n'ụwa bụ ndọlị akpachi ụwa ọ dịka ọ naghị atụ n'ọnụ, mana agụ nwere nchekwube anaghị egbu otu ọ bụla o si dịrị gị nwanne m nwanna m ọ ga-adị mma. Recently I've been thinking about the unifying power of Abiidii Igbo, the Igbo orthography composed and arranged under the Onwu committee. You see, the mkpụrụ edemede Igbo that we use presently, it's a very well thought out writing system that has unified all the Igbo dialect. Take it or leave it, Asusu Igbo is complex but not complicated. Asusu Igbo is diverse. Asusu Igbo is a language with so much depth and intricacies. But that doesn't mean that Igbo language is difficult to learn or even understand. But the point I want to make is that Igbo language, especially the alphabet that forms the foundation of the language, is very diverse. It has a lot of variations, okay? And that's why the language is so spiced up with so many dialects and some complex, a kind of knots that a lot of people find difficult to untie sometimes. But the point I'm trying to make is that Igbo language is very diverse. It's a very expansive language, and the earlier you start learning from the